Gekwanụ ntị ọzọ n'ọkwa a dị mkpa. Nke a bụ mgbakwunye n'aha ụmụ nwaanyị ndị bụ ashawo. The gods kpọtere m n'ụra m n'ehi n'ehihie a with these names. Chika, a sị na ị wụ ashawo. Chidebere, ashawo. Jesu! Chidimma, Chidimma again. Ihe a, the second time a na-akpọrọ m Chidimma. Chidimma, ị amasị ashawo ugboro abụọ. Will you keep quiet? Ha, Patricia, Antonia, adọrọ gị na ashiara gị ya. Ndị a, mmadụ abụọ ndị a, Patricia na Antonia, unu wụ ashawo. Ifeọma, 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 I want to marry. Ineke, Chinyere, ha ekwunutu Chinyere si bakwa na ndị wụ ashawo. Chinyere, a sị na ị wụ ashawo. Esther, ọ bụrụkwa nke Baịbụl Esther, amanụ ma nke Baịbụl, amanụ m mana mana nke